mụnwa bụ eke iyi ti na Ọkịja na-ekwu nkata ọgwụ iyi ka iyi udere na-eri ozu na aka ikpeazụ a arụsị agọrọ Chukwu ekedekwana m all my fans kene all my followers wee sịkwa nke onye chiri ya zelu ma nze kakwa na arụ ka ọ zeelu ibia wee sị ka m gwa my fans so achọrọ ka m gwa ndị my fans and my followers na ọmụnwa bụ eke iyi ti na-ekwu ihe nje ekwu okwu a bụ na ndị ụka na-eji anya eme yeye ndị ụka na-eji anya eme ihe egwuregwu ịghọta ndị ụka na-eji anya eme ihe egwuregwu ọ dịzi asị ifu ka ọ bụzi ụka tọrọ ọdịnala ma inwe n'ọbụ ọdịnala tọrọ ụka o nwere onye si ọ na-ekwujọ adịghị m ekwujọ nwoke adịghị m ekwujọ nwaanyị adịghị m ekwujọ nwata nke nje ekwujọ okenye kama na ọ bụrụ na nkwujọ okwu a ọgwụ onye field kwara na ume ya zukwere tụchara eji mụnwa bụ eke hit bụrụ bi ndị pastọ ya biko ya kpọọ m na 081 66 29 3844 ndị na-agwa okwu bụ ndị pastọs niile anyị gbapụta ha na pulpit ihe onwe onye ọzọ ha eji wee ezi ozi ọma abụghị dibịa sịkwa dibịa asị ha ọgwụ asịkwa ọgwụ asị ha n'ike adịghọ na dibịa n'ike adịghọ n'ọgwụ n'ike adịghọ na arụsị ọ ndị pastọ a ka m chọrọ na mụnwa bụ eke iti na Ọkịja achọghị ichegharị ndị my fans my followers mụnwa achọghị ichegharị and onwe ntụ ọzọ m esi chegharị ya abụghọ na a ga-enwe ya na-akpọ competition na field ọ bụrụ na ụkọchukwu apụta maọbụ dị pastọ pụta maọbụ dị reverend pụta na field mụnwa bụ eke iti apụta mma ebu ụzọ chere ha wee bido ekpere mma akwụrụkwa ọtọ ha edebere m oche ọ bụrụ na okwu sie m ozi nọ ya na mma afụrụkwugide ọtọ ọmariri abịa n'okwu asụ na ọba ntị na-ebu m so ha debere m oche ọ na-abụ nkwụkwakwa ọtọ ma okwu sie m ozi nọ ya na okwu ọnọghị nnekwa dịka sie m ozi nkwụrụ ọtọ lee ihe m chọrọ ka ha mee bụ ka ha bido ekpere ọ bụrụ na dị pastọ megide ekpere anointing pastor and we kept to woman. From that moment, my followers, I am giving my life to Christ. Must stop Dibia. Must stop from that place. Guy, CJ, because he needed the bar, Bruce, more the bar. Manobuna pastor, make the Mabuna, very put you a more back hit down. Mụnwa bụ eke yiti ga-ebido ife ya ajụ ọ bụ ịkụ ya ọgwụ maka achọrọ m igbu ya egbu mma ebido ife ya ajụ ọ bụrụ na mfegide ya ajụ ma ya bụ pastọ daa n'ala ya biko ya dịzi ọ na pastọship bịa ka mụ na ya bido ime agwụ maka ndị pastọ si niile kịta jupụtara na 419 ala ọbụla dịbịa rụrụ warụ n'oke ha mere kacha njọ nke ndị ụka mere anwụ ihe ọ bụ mana nke dibịa mere bịa nwere ihe ọ bụ okwu mkpụrụ yesterday gbasara Ebuka Obi ekwu ome a na Ebuka Obi nwere ihe mere mụọ na mụ na ya na-eso okwu ma ọ my enemy is not my enemy. Ebuka Obi, I love him so much. He's a good man. After 3 years, know how he's a philanthropist. Ọ na-enyere ụmụ ogbenye aka and ihe o butere be anyị na-atọ m ụtọ hinne. I so much thank God the Lord to the ministry and abai Kodia so Nemo Namo member of Zion ministry. Many of my family are member of Zion ministry. So I didn't condemn Zion ministry. They are doing well, they are doing fine on their own, good and fine. And everybody Namma, Yabu Kobi, different Zion ministry Namma, or one on the I am not against Ebuka Obi. I don't am against the ministry. Manadem against either preaching. There is no power in native doctor. There is no power in water. There is no power in nutrition and so on. Only that go me preach
ihe ndị aka ọ ya eme bruchigide echi ha bịa na bewu ha sịgụ n'ọfọ nna gị na-enye gị nsogbu ha sịgụ n'ọba agwụsị nna na-enye gị nsogbu ụfọdụ eburusi ọfọ nna ha jee gbaa ya ọkụ maka na pastọ ekwuo na o ruzie echi ụmụaka na-ata afụfụ amụnwa achọkwa n'ime ihe ndị mmadụ na-ekwu maka eke hit maọbụ ihe a na-akpọ mụ maọbụ ọnụ a na-akọ mụ kama na a standing truth maka na akwụkwọ nsọ gwara asị anyị n'obe eziokwu eme ka asị n'oru wee pụọ. So I am putting this challenge not for Ebuka Obi alone. Ebuka Obi is a good man. I love you so much. My family is member of the Science Ministry. Even my stepmother, even many of my family, even hand of him was talk to now. Man, what I'm against is either against native doctors. Makanone ebe na-akpọ ndị dibịa isi akpa eke hit maka enwere m aka ọrụ ọzọ abụ dibịa ka m na-eme ọ bụzikwana nwere aka ọrụ ọzọ a ga-ebidoro m sibanụ m. So ihe na-ekwu bret na ihe ndị against bụ ịdị akpọ ndị dibịa n'ọnụ. So ọ bụrụ na I put the challenge to all the pastors, all the reverends. I am not doing this. Adịkpa m abamba n'oke onumụdị ịma na ịfụ ndị ọya nwere n'ike obere ihe ya egwu dịka na abamba no oke onumụdị. Man, I am putting the challenge to all the pastors. Saying I have a miracle power. Saying I have called by God. Although there is a few that are called by God, but you cannot see them make noise. You understand now? So Obuno Moronye, Simeke hit Mubia, Nayamaga will deliver me. Nayamaga Mebele, and answer like that to Omu. Let the man to come in 081 66 92 and the 38 All my men number they are. Anywhere else in Pota, I will come out fully. I will come. So because Yanja Kwabu, Adime couldn't work, Adime couldn't wine. I took them Obuno got the possible. Obuno Yekeme, all the whole native doctors, all the whole Rubunda Braka Geofo, can you man open challenge within the pastors? Can we can respect? Makanda na Badizia Yabale, how they feel on what they have, how they feel I am with power, how they feel that now we are all 419. Why now? You to see what you're doing, you know. Never 419 oti. Obolonye bu a pastor, then ha na offering na church ya. Obolonye bu a pastor, aja na put the tithes na church ya. Iye ni na afọ, ono obulo ofu ega aka na acho. Kedizi nke ya bu nka imeziri ji aka nko. Why church hate you so much? Unu hate you so much. Mana no fuzi no fa na ha ji ka na achiri evi. Bikonu, Obruno Yekwa Mume, after a pastor to deliver Mumwabu Eke hit, I want to deliver it. Manasi Maya Cobru open field. See Maya Cobru open field. Obruna pastor make it there, Belle. Omeruma Bruso. I put this challenge to all pastors, not for any person at all. Not for Ebuka Obi at all. No, Buro say I be man of God. Even not due to over anger, I need to put a challenge to all the whole native, all the whole pastors. Came a code official. You don't do Buruta. You never beyond Lucabutela. You can't know why you're so cool. Overlanding one on Buruha. Overlanding one who done Buruha. Overlanding one yana about a brago. Overlanding one yana about Padiamu. Onwere ndị nwere ihe a na-akpọ ọfọ nete ngwurugbe burugbo mana ije ebe ata because of na pastor say na daddy say ebukrosi ihe niile agba ya ọkụ oruzie echi ụmụaka na-ata afụfụ ụmụ nwaanyị na-apụgharị ụmụ okorobịa na-apụgharị na-achọ ebe a ga-enwe nwere onwe warị na ọ bụ onye ahụ kpọrọ daddy ihu being the pastors na tiri na afọ na today ka anyị dị n'ụwa ka emepe na anya anyị ka anyị manụ na ndị aji anyị egwuregwu
So I told the pastor get me deliverance. Obuno with the pastor saying here be a miracle pastor. Yeah, mama boy get it in a phone. Also on the money is your phone. Every Monday is my boy come here come phone. Also on the money will go. Every morning be my boy come here come go. Also remember a guy every one don't go my boy come here come guy. Posedi de maya brakataba na odi amma. Posedi de maya brakataba na odi amma. So I am not against Ebuka Obi. Ebuka Obi won inform them. Money adiku agbawo, money adiku drag. He's a good man. But what I want you to against him at all. No. I want anything against him. He's a good man. On our room, Gakosi were talking. On our room, Gakosi were like on Agaria. So I'm so happy to him. I'm happy because the Zaga ministry to buy a back. I'm happy about it. I'm not against him at all. Come on, I am against the preaching. Some pastors are preaching at church. So stop on here. All of us, we are one family. Maldibia. My Christian, I ain't tabofu, or father had the guy in a chirefi, or futu guy in that beru. Oh, Chukunakra cry. I yak her by Mohammed, I yak her by God. We are created by God, Almighty God in heaven. Come on, Ekas Rodweke. Bikonu. Oyabuna Fruvida to Safida. Koga Vela, we can reach all the pastors on te. Kabafa. That in Eke eating or Kija. See you. Honor Bonasin here through anointed man of God. Here the river Mwa break a hit. Here my boss Ubia or let down my boss powerless. In Kayabu Nefi Adon, I be private after yesterday and Wuta. That I'm not against Ebuka Obi or what he had the money and Abu. Come on, all be who preaching in our church. Be out with the Meramunju bad video. He's a good man. I am not against him. Mana, the challenge is against to all pastors. Onwe sin umi azuria. Onwe pastor reverend sin umi azuria. If you went better, eke it and not to push where down. Ya put up one on phone. I will come out to that place. Came the open player in public in Ihuana Bona. Call up people backyard something. Kayamana denunda bunde. Bikonu, a word of one young Pujoro. Or close to weatherem, can't see where ku. After all, Mokande pastor deliver golden a book of record. No one a native doctor Patrano, Sino to the Kayana pastor Maaka, or Bruna pastor Bewebele, into us a meme, Naha Jesus, or no one other as you are. Into us a man, or when a game for this is Nabaka, no more back at the Mariada. Or when I came for them more back at Madiada, or missing to a Madiada, or move to a Madiada, or my phone to a Madiada,